Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ọ ga-adịrị anyị mma n'orie, dịrị anyị mma na nkwọ, dịrị anyị mma na afọ, dịkwazịrị anyị mma na eke. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa na anyị ka na na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ oge Ada bidoro na-eso ndị amị. Nke a wee na-ewute Chike maka na ọ bụzighị ihe ọ tụrụ anya ka ọ na-ahụ. Ada wee na-eme ọ zụsịa ahịa, o buru akpa ya nakwube ndị amị. Ọ nọsịa, oge ọ masịrị ya, o jiri bata n'ụlọ. Oge ụfọdụ o sie nri, oge ụfọdụ ọ naghị esi nri. Ọ chọghị ịma ma di ya na ụmụ ya ọ na-eri nri. Nke a wee na-ewute Chike. Oge ụfọdụ Chike na-eri n'ude maka na o nwere oge ụfọdụ ọ jụọ Ada, Ada akwụsị inye ya ihe oriri. Ọ ga-ebube ya ọnụ, ọ kwụrụ agụụ. Nke a wee na-eme Chike oge ụfọdụ ọ hụsịa ihe ndị a, o mee ka ọ hụghị ya maka ọ maghị nke ọ ga-ekwu. Nwunye ya akwụsị inye ya nri. Otu a ka ha si wee biri wee ruo otu ụbọchị ka Chike buuru oche nọrọ n'ihu ụlọ na-anara ikuku. Ndị amị abụọ wee bata n'ụlọ wee jụọ Chike kedu ebe Ada nọ. Chike wee jụọ ha ndị ha bụ. O nweghị onye tụpụrụ Chike ọnụ ịza ya ajụjụ ọ jụrụ ha. Ha wee hapụ Chike wee banye n'ime ụlọ ebe Ada nọ. Ha nọzi ebe ahụ wee na-akọrị akụkọ na-achị. Ụmụnne m, o nwere ihe na-eme merụọ nwoke, oge ụfọdụ ha egbuo onwe ha. Ihe Chike na-anụ ebe ọ nọ abụghị akụkọ dibịa ụlọ na-anụ n'ụlọ ya. Otu Ada na ndị enyi ya si na-akọ akụkọ na-akwa amụ, ihe a na-ewute Chike nke ukwuu. Chike na-eri n'ude. Nke a megidere Chike wee baa n'ime ụlọ wee buru mma ọ mụrụ nke ọma ka o tinye isi n'ime ụlọ ka ọ gaa gbuo ndị amị abụọ ahụ, gbuo Ada, gbukwuo onwe ya. Mana o mechara chee nke a: ọ bụrụ na ya gbuo Ada, gbukwuo onwe ya, kedụzi ọnọdụ ụmụ ha abụọ bụ Ọbịanuju na Chukwuma? Ike wee gwụ Chike, o wee dọ n'anị n'ute ebe ahụ ọ na-edina wee bido bebe akwa. Oge ọ na-ebe akwa, Ọbịanuju nwa ya nwaanyị na Chukwuma batara n'ime ụlọ hụ ka nna ha na-ebe akwa, mana ha amaghị na ọ bụ nne ha na-eti ya akwa. Ọbịanuju bidokwazịrị bebe akwa. Chike wee fichasịa anya ya n'ike wee bido wee gụgụba Ọbịanuju. Ụmụnne m, a na-ekwu na mmadụ na-agbanwe agbanwe. Otu a ka Ada si wee gbanwee. Ka nke a mesiziri, ndị amị abụọ ahụ pụtara lawa. Chike wee wee iwe wee buru anya ọbara ọbara wee wakpo Ada n'ime ụlọ. Ndị be anyị, aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Chetakwa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta kene ihe mere n'akwụkwọ a kpọrọ Isi Akwụ Dara n'Ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewonu, ka ọ dị oge ọzọ, ka ọ mesịa.